Kọmishọna okwu gbasara mgbasa ozi dị n'aka na Anambra steeti bụ Dr. Law Mefọ emego njem wee galetasị akụrụngwa dịgasị iche iche n'ọdụ ụgbọelu mba ụwa Chinua Achebe nke dị n'Ụmụeri ebe ọ nọ wee mee ka amata na gọọmenti Anambra steeti katadoro nnọọ eze arụ iji wee kwalite ọnọdụ ya bụ ọdụ ụgbọelu. Ya bụ kọmishọna ka nnukwute onye isi na-elekọta ya bụ ọdụ ụgbọelu bụ Maazị Martin Nwafọ na ndị otu ya nabatara ka ọ wụchara na njem a ka Kenechukwu Chukwudị kọtọpụrụ gị akụkọ a. Nakwazi ndị so ya wee bịa njem ahụ, Maazị Nwafọ mere ka amata na ọba ụgbọelu ahụ bụ nke bidoro lụba ọrụ na ọnwa Disemba n'afọ 2021 bụ nke na-eme ngala site na ụdịrị ndị na-alụ ọrụ ịgbanyụ ọkụ nakwazi akụrụngwa ha nwe ya nazi ụdịrị ụzọ arụrụ ebe ahụ bụ nke o kwuru na ọ ga-anabatanwu ụgbọelu ọbụla chọrọ ịgba na ya. N'okwu ya, onye kọmishọna ahụ na-afụ maka mgbasa ozi bụ Dọkịta Mefọ kelere Maazị Nwafọ ya nakwazi ndị otu ya maka mbọ ha gbara iji wee na-afụ na ọba ụgbọelu ahụ bụ nke na-alụ ọrụ ka o si wee kwesị, ọtụmadị ihe mfialụ na-esonyeche n'ime ya, ma kweze na ọba ụgbọelu ahụ bụ nke na-enyere aka akwalite amụma inweta ego na steeti a. O kwekwaziri ha nkwa maka nkwado n'ihe mmemme Airport Trade Fair bụ nke na-abịa na mkpụrụ ụbọchị 7 nke ọnwa Disemba.